Igbo ndị ọma, anyị ekele unu. Oge erukwala ma anyị na-ewetara unu ndọrọndọrọ ọchịchị na-esi mbido telivishọn. Nke taa anyị na-ekwu ihe gbasara ọchịchị nke steeti na nke ndị lokal gọọmenti. Kedụ ka o si aga? Ha na-emeta ya mma ka o nwere ihe ndị dị iche iche ha na-eme nke na-adịghị adị ndị mmadụ mma. Unu ma ka anyị si ahazie. Aha m bụ Christian Chisaa Akụneme, nwanne unu na nwa unu, ezi nwa nke esi Owerri banye nne ya n'afọ. Ndị mụ na ha ga-anọkwa eleta ya taa na ebe a. Ngwa na mbido aka nri m, ngwa gwa ndị Igbo, kọwara ndị Igbo onye bụ. Ndị Igbo ekele m unu. Abụ m unu nwoke Eze Jiọfọ, unu nke Jiọfọ jiri ego. Ana m asị ya gaziere unu. Na mgbatị ya, unu kwa ahụ agadaga nwoke soro anyị taa n'ileba ya bụ okwu anya. Ọ na-abụ n'ihe kwụrụ ihe akwụdebe ya. Onye sịrị jide nke oji dị mma, ma ya leziekwa anya ma onye ọjọọ ya na-agwa ya sị ya hapụ. Aka m bụkwa Kinsili Imo ụwa Afrịka, ma na-asị nnọọ unu nọsi ike were n'ike unu nye oche. Anyị abịala ọzọ. Unu ahụ na ya ndị Igbo, o ruola ka o si eru. Anyị wee na-asị gọọmenti ndị ọchịchị nke ndị steeti na nke ndị lokal gọọmenti. Anyị maara na Naịjirịa nwere ọkara ụzọ atọ. Enwere ọchịchị nke etiti, nwee nke steeti na nke lokal gọọmenti. Na mbido ya ka m jụọ Maazị Ụwọma Afrịka. Ụwọma Afrịka, kedu onye bụ chairman lokal gọọmenti ga-ema ya? Isi m kwụ ama m onye ọwụrụ. Okay. Ama m nyele otu m ga-esi ama ya. Maazị Eze Jiọfọ, ịma onye bụ chairman lokal gọọmenti ebe isi bịa? Amara m onye ọwụ. Ime onye ọwụ. Mgba udo ya ka a ji na-asị o nwee ndị ma nwee ndị na-amaghị. Ọ bụrụ nke ọchịchị nke etiti, onye ọbụla ma na ọdọgwu nwoke Muhammadu Buhari. A wee na-asị gịnị bụ ọrụ steeti na lokal gọọmenti na nke Naịjirịa? Maazị Kingsley, ngwa ka ebido ebe ị nọ. Nke bụ eziokwu bụ onye hụ otu ihe dị ya kwuo ya. Ị gaghị eji ọrụ dịrị federal manyere ọrụ dịrị steeti. Ị ga-ejikwa n'ọrụ dịrị steeti manyere ọrụ dị lokal gọọmenti. Ma ilewezie dịka ihe si adị, ọ dịzị m ka ọ na-abụ ka lokal gọọmenti ọwụzi gbata kwụọ steeti ụgwọ. Amaghị m ụdị m nwere ike ijizi desa ya edesa ugbu a. Lokal gọọmenti ọ dị m ka ọ bụ ha bụ ndị na-aka ama ruo ụlọ na ama mkpa ndị mmadụ. Ọ bụ ọkwa ha ma bụkwa ndị ọ dịrị iburukwa ya mee gịnị gaa steeti ahazizie ka ihe ga-esi dị. Ma ugbu a dịka ihe ejizi adị, amaghị m ma ọ ka dị otu ahụ. Ndewo nwanne m nwoke. N'ihi na ihe ji na-ajụ ihe a bụ na dịka ị kwuru, ile anya ọtụtụ mmadụ amaghị ma enwere ihe dịka ihe na-akpọ lokal gọọmenti. N'ihi na oge ụfọdụ ọrụ ha ga-arụ ha elepụ ya anya. Maazị Eze Jiọfọ, lokal gọọmenti kedu ọrụ dịrị ha? Nke m wụ na dịka o si dịrị na obodo anyị bụ Naịjirịa, enwere gọọmenti nke etiti nke a na-akpọ ndị federal gọọmenti, enwere ndị steeti gọọmenti, enwere ndị lokal gọọmenti. Dịka nwanne anyị nwoke Ụwọma Afrịka kwuru, ọ bụrụ na ile anya ị ga-ahụ na ọ wụghị mgbe niile ka mmadụ ga-esi na obodo ebe obi gawa ijekwuru onye nke a na-akpọ gọvanọ ma ọ bụ onye nke a na-akpọ prezidenti gbasara ihe na-eme ebe obi. Nke mbụ, ihe eji hiwa lokal gọọmenti na aktị ya wụ ime ka ọchịchị ruo ụlọ. Ọ bụrụ na ile anya dịka na obodo, o nwere ebe a ga-asị na ebe ndị mmadụ ibi, ha enweghị mmiri a na-aṅụ aṅụ, ha enweghị ebe a na-aga elekọta
onwe ha maka nrịrịa ha enweghị okporo ụzọ nke dị mma. Ile anya ọ mgbe ị na-anụ health center, ọ mgbe ị na-anụ na-agbaghere mmiri a ga-aṅụ nye ndị nọ n'obodo, ọ mgbe ị ga-ahụ na o nwere ụzọ ndị nọ n'obodo a na-emezi emezi. Nke a wụ ọrụ dịrị ndị local gọọmenti chairman. Mana ọ bụrụ na ile anya dịka o kwukwara n'obodo anyị bụ Naijiria taa, ihe na-emezi iwu na ọ na-eme ndị ahụ kwesịrị ilekọta ndị mmadụ baa ebe ahụ, obi ha na-anọzi ebe ahụ. Ọ bụrụ na ego nke ahụ na-abatara ndị gọọmenti steeti a na-akpọ security vote o rute, ha ga-esi ebe ahụ nye ndị local gọọmenti chairman ka ha were rụọ ọrụ ndị ha kwesịrị ịrụ. Mana obodo anyị bụ Naijiria taa, ị na-anụ na o nwere mgbe ọ na-eme ndị local gọọmenti chairman bịa ha na-agwa gị na ihe ha ji arụ ọrụ na orutebeghị ha aka. Ma na-ajụ sị, ọ bụrụ na ị maara na ihiwere ndị a ka ha wee mee ka ha nọchite anya gị n'ebe ndị obodo nọ imere ha ihe, kedu ihe wuzi na ihe ahụ ha ga-eji rụọ ọrụ bịa ya rụ ha aka, ị ga-enye ha ya iji kwado ha ka ha wee rụọ ọrụ ha kwesịrị ịnụ. O nwere ajụjụ ị jụrụ onye mụ na ya na ebe a ma ọ maara onye wu dia local gọọmenti chairman. O siri ike ndị mmadụ ịmara ugbu a. Ihe mere m ji mara onye wu our own local gọọmenti chairman wụ na onye mụ na ya so gaa mahadum. Ọ ihe mere m ji mara onye ọwụ. Ndị nọ ya n'ihu wu ndị nọ n'ebe ahụ tupu ya nwa ama m ha. Gịnị mere mama ha? N'ihi na o nweghị ihe ha na-eme pụtara ihe ga-eme ka ndị mmadụ ji wee mee gịnị mara ha. Ngwajide ebe ahụ ya ka anyị na-ajụ, ya ka anyị jide ihe mere anyị ji na-ekwusị, o kwesịrị ịdị etu a na mmadụ ga-anọ biri ebe ị nọ, ma ebe a mụrụ gị ma ebe ibi ebi, ọ bụrụ na ị maghị onye bụ chairman, onye isi nke local gọọmenti, n'ihi na onwe onye ma ha, onwe ihe ha na-eme, ha wee na-ajụsị ha kwesịrị ịnọ ebe ahụ, ha kwesịrị ịnọ ebe ahụ. Maazị Ụwam Afrịka, ya ka m na-ajụ ndị ahụ local gọọmenti chairman ma nke ward councilor, ha kwesịrị ịnọ ebe ahụ, ebe ọ bụ na ndị mmadụ nọ n'ala ala dịka ndị bekee na-asị grassroots amaghị ndị ha bụ, ha amaghị ihe ha na-eme, ha kwesịrị ịnọ ebe ahụ. Nke bụ eziokwu bụ ị na-ajụ ma ha kwesịrị ịnọ ebe ahụ dịka ọnọdụ siri dị, ha kwesịrị ịnọ ebe ahụ maka gịnị? Enweela ngalaba ahụ. Ọ dị mma. Enweela ngalaba ahụ, ha kwesịrị ịnọ ya. Matakwa tupu gaa na-erute ebe chairman nọ, irutechala ebe kanselọ nọ. Tupu gaa na-erute ebe kanselọ nọ, inwetala community representative. Nke a bụ eziokwu. Ọ ga-abụ from that very community representative iwerele ya gị rute na kanselọ, sizie na kanselọ rutazie na chairman. Ebe ọ bụ na ụmụ ihe ndị a adịkwa gị isi, ị na-ajụ nke ma ha kwesịrị n'ebe ahụ. Arụọla oche ahụ arụọ kemgbe anyị nara ya bụ ọchịchị onye kwuo uche ya, ọ ga-adịrịrị. Nwache isi na ihe ndị a adịghị isi, mana ha n'ebe ahụ. Gịnị meziri o ji onweghị isi? Ọ wụghị na dịka o kwuru, ọ wụghị na ihe ndị a enweghị isi. Ọ sị na ha kwesịrị n'ebe ahụ n'ihi na mere gịnị? Enwele ya enwe, mana iwu akwadola ya. Mana ndị ahụ n'ebe ahụ onwe ihe ha na-eme. Mana ihe ọzọ ị ga-ajụ ụwụ, kedu ihe na-eme mgbe ọwụla ihe anyị na-anọ na njikere ikwu okwu ya wụ na ha na-eme ihe ha kwesịrị ime? Mana ile anya, o nwere ndị gbara ha gburugburu n'ebe ahụ mana ha na-eme ihe ha kwesịrị ime, were anya bọgide n'elu, ị na-aja ha mma, ha pụta onye isi honorable ya gazie onye isi anyị, ọ ga-adịrị gị na mma. Ọ na-adịrị ha na mma ihe iji na-aja ha mma, ha mere gịnị? Ịma na ihe na-ebute ihe mere ihe ji dịrị otu a. Lekwana anyị ihe na-eme na Sudan taa. Ha sị na onye a na ha achọghị gịnị? Ndị military. Ofu olu, ofu obi, everywhere eme gịnị? Agbachi ya. Ọ bụrụ na ile na mba ndị ọzọ dịka na mba ndị Germany, na-enyere mmanụ eji agba ụgbọala, na-etiri ya obere ego. Onye ọwụra n'ebe ọ nọ na ya mgbe ahụ akwụsị moto ya, hapụ moto ebe ahụ, ụgbọala ahụ ebe ahụ ọ nọ, laa n'ụlọ ya. Obodo Germany niile eme gịnị? Emechie. Onweghị ebe ụzọ nọ. Orughị izu ụka abụọ ewepụ ihe ahụ ebe niile adị mma.
mana obodo anyị bụ Naijiria wuru ile anya taa ị ga-ahụ na anyị na-anọ na njikere ịta onye isi ala ụta nke mbụ prezidenti Naijiria, anyị na-anọ na njikere ịta onye gọvanọ ụta nke mbụ onye na-achị steeti, mana onwere mgbe ị na-anọ a na-akpọtụ dịka o kwuru kansụl aha, a na-akpọtụ traditional rulers bịa elders na-aga ebe ahụ nọchite anya mbụ ndị ahụ ha na-elekọta autonomous community ahụ ha si pụta kpọtụ ha aha. N'ihi na gịnị mere a na-esi ebe ahụ kere ego ahụ mee gịnị, o nwere ebe ọ na-eru akụzi ike ya bụ ego, onye ahụ ga-ekwute okwu unu o nweghị ihe ọ na-ekwu. Mana ihe m na-ajụ gị bụ ọ bụ eziokwu na enwela ihe dị otu ahụ, mana ndị ahụ na-etinye ha ebe ahụ, ma ndị kanselọ ma ndị lokal gọọmenti chairman ma ndị ahụ wu ndị ha na-anọchite anya, n'ihi na ebe ahụ wee ebe ọ dịrị mfe inweta ndị ga-ekwu okwu ma jiri onye ahụ ebe ọ dị mfe, mana a na-eme ya ọ bụrụ na enwetaghị ebe ahụ ọ ga-enye nsogbu inweta ebe ndị ọzọ. Nke ọzọ bụrụ na ịbịakwala anya na ndị a niile ọ bụkwana ndị si na ezi ebe mmadụ niile bipụta, mana ha banyezi ebe ahụ ha ewere igodo gbagide onwe ha, onwezi nke na-ekwe ka mmadụ ibe ya rute ya nso. Unu ga-echere jide na ebe ahụ, anyị ga-eje obere ezumike, anyị laghachite anyị ga-agakwa n'ihu ndị na-eleba ihe gbasara ọchịchị nke steeti na nke ndị lokal gọọmenti. Agala ebe ọbụla anyị na-abịa.